because just try get started for the topic part 2 anyị ga-ekwu maka ya n'ụbọchị nke taa. Ịma na ọ dịka ebe Monday mụ na kwuru maka ndị landlord na ha rụchaa ụlọ etinye ego n'ụlọ, mana nsogbu adịrọ. Just ka mme unu welcome in case ọ bụrụ just na-ege m ntị kịta na ihe a bizizi ị na-ege Vote FM wee bịa bụrụ Odenigbo. Nnọọ a na-eme gị welcome to the Odenigbo family, maka na ọ dịrị izi ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne na-eme ka ụmụ nwanne. Ebe anọ ebe anyị na-atụkọ isi ọnụ, ebe a ka anyị na-anyụkọ mamịrị ọnụ ọgba ọfụfụ, ebe a ka anyị na-ewerukwa n'ihe niile anyị kpakọta nnọọ tugeda mee gịnị wepụsịa ndị nke na-adịrọ mma, welu ndị nke dị mma wee mee gịnị wee mere ihe, tụfuo nke na-adịrọ mma. Anyị niile bụ adults, anyị ma our left from our right. Mana ihe mekwana anyị ji ekwu okwu ndị a niile bụ maka ndị bụ na ha ji ha ntị anụ, ọ bụ na ha nụrụ from another person ha ma mme ihe ha nụ. Yes, ọ bụ na ha nụrụ from another person ha ma mme ihe ha na-anụ. Onwe ndị bụ na ha need 5 prophets 5 ministers ka a gwa ha okwu tupu ha aghọta ihe ebe anyị si abịa. Mana nsogbu adịrọ. Ihe menụ bụ na n'Odenigbo ị ga-anụcha ndị ọzọ, ha enye gị advice, ha gwa gị their own experience, agwa gị ka ha si wee mịa, gwakwa gị solution. My happiness bụ na n'Odenigbo anyị kpata nkata anyị na-ewetakwa solution taa. So n'ụbọchị nke taa ọ bụ na ị nọrọ mgbe m kwuru maka ndị landlord izizi, just don't worry, ga-catch up tata because ha nwa ka anyị na-ayazi, especially n'obodo ebe anyị nọ. Ọ ka njọ n'ebe a ebe anyị nọ, ọ ka njọ n'Enugu. Amarọ m why mana Enugu bụ n'obodo ọ ga-abụ ijide gị bịa rie ego, ịbịazie ka ị bịara rụzie, ịbịa rentzie ụlọ biri ebi. Dịkwa nkwadobe maka ihe a ga-eji wee bego Enugu sọ sọ ka a ga-eji wee jaa gị ịghọta ije, ịghọta ihe a na-ekwu, ghọta ihe a na-eme. Echezona na afọ m bụ Aunty Chinazọ, ka anyị wee gawakwa n'ihu. Fesi kedu onye bụ ihe na-ekwukwa Aunty Chinazọ. Cheta na anyị nọ live na YouTube, ekwubu m ya tupu anyị aga break ahụ. Anyị nọ live na YouTube. Ọ na ịchọ ịchọta anyị na YouTube, ọ dịrọ very difficult, ọ dị mfe. Just gaa na YouTube app gị, mepee ya, ị search ya na your search space, type Vote FM Odenigbo, Vote FM Odenigbo. You click ị ga-afụ DPID right, just click ya, ihe mepee ọ dị open. Imani nwetega anyị live na YouTube channel anyị bụ Vote FM Odenigbo. Echezona anyị mere nji agụ ya ka egwu. Ọ bụrụ na ege m ntị, ọ bụrụ ịnụnube na anyị nọ na YouTube, biko anyị nọ na YouTube, and YouTube channel anyị bụ Vote FM Odenigbo. Subscribe bụ kenyekwanụ ntị ka ị nwee ike ịmụta ihe. So tata anyị ga-ekwu maka ndị landlord tenants ha bi na be ha. One girl a lady rather si na landlord ya, ọ kpọ na program anyị actually, ọ si na landlord ya not renew rent ya, or not move to a room and parlor or something like that. So o need to move from ebe ọ nọ, I think self-con, to a room and parlor. Landlord ya si na ọ ga-akwụ ụgwọ agent. Ọ hụ onye nọbụ n'ụlọ, ọ ya akwụ ụgwọ agent, ụgwọ management, ụgwọ lawyer. Can you imagine? For somebody bụ na ọ nọbụ na the compound, landlord ya sị na ọ ga-akwụ ụgwọ asa onye ọfụ. Tata biko achọrọ m ịjụ na ọ dị mma. Yes, because a na-ekwu okwu ndị na-arụ ụlọ, ha rụcha ụlọ kịta anụ ihe adịrọ mma. Anyị maka economy, anyị maka the country dị, onweghị onye ma onye ukwu ma onye nta na-ebe akwa, onye ukwu na onye nta na-eti mkpu. Ndị a na-enyere aka anaghị afụkwụzi onye na-enyere ha aka. Onye na-enyere ha aka na-ejidesikwuzi nke o ji ike, maka na ya mara ego ole dọla ya dị iche. Ndị ma na dọla lekwa na ihe niile alụ ya, including vegetable anyị na-enweta na azụ anyị. Yes, so maka na onye vegetable ga-eme gịnị? O yi akpakọ n'ego nke ole from vegetable wee baa n'afịa wee jegote nni emere import, or rather yes, nni emere import, whether interstate or intrastate, nke ọ bụla emere ya eme, ọ ga-ego nni ya ndụ ebe ahụ ọ ga-agala ọnụ. So if you go to vegetable, ị kwesịrị igo 15 naira ma 100 naira, biko ife ya n'ahịa 300 ma 500, etina mkpu
maka na onye na-ebe ego ga-afịa na-ele vegetable ahụ o lepụtara ego na ya ka ọ ga-esi ezu family ya ka hapụ ịga ideviate from ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Anyị na-ajụ biko tenant bibu n'ụlọ ekwesịrị ịkwụ ụgwọ na ọ bụ na ọchị move from self-con to a room and parlor or 2-bedroom flat na the same compound, the same landlord, biko o kwesịrị ịkwụ ụgwọ ụgwọ agent, management, caution fee, ihe a niile ihe a na-akwụ na ịchọkwa ịbata n'ụlọ ọfụ, lawyer fee. And ihe na-agwa kịta bụ na fees a niile nwesịkwa nke nọ na 20-30 up to 50,000 and a na-amanyelu gị ego according to how many rooms ị chọrọ ibi. Achọrọ ịma na ọ dị mma because mgbe na-ekwu na nsị n'ọla ndị landlord ka a na-ayụ na-asị mba nọ ndị gọọmenti na gọọmenti achọghị itinye ọnụ n'okwu na ha achọghị itinye sị gị na gọọmenti enwere anything to do with this thing, na ọ dịla landlord. Ọ bụ na ndị landlord chọọ enwere landlord association, ọ bụ sị na ha achọghị eje mitie gọọmenti mana ha achọghọ, so ọ bụrụ gọọmenti ka a na-aya ihe a na-aya bụ ndị landlord dochuo na otinye n'aka agent ma ọ n'aka lawyer pụtazi obewego kwa gwa m unu nke 2-bedroom flat ha sị 2 million for 2-bedroom flat, lawyer bie na-agwa m. So anyị ga-emepe phone line tata ka ịgwa m biko unu asị na Chukwu nyere anyị ike ka anyị tụpụrụ ana mana anyị amaghị etukwu. Chukwu nnọọ mechara anyị nye anyị ọmarịcha kọntrị, nye anyị ọmarịcha people, fine people n'obodo a mana anyị amaghị utilize to our own gain. Ihe anyị na-eme bụ mmegbu ke ka mmadụ ga-esi biri na ya adịghị ọchị renew ọbọdị renew ọchị move, probably Chukwu gọzie ya ọchị moves is from self-con to a room and parlor or 2-bedroom. Tinyebezeri ego as if na ịnatanụbeghị ego before no izi na anyị ka ihe na-anali ego ahụ. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347. Kpọọ m ka anyị maa na ọ dị mma otu esi ana tenant ego onye ọfụ. Alright, 0706 048 5853 kpọọ m na 0915 570 8347. Cheta na anyị nọ na YouTube, anyị nwere YouTube channel, afọ YouTube anyị bụ Volt FM Odenigbo. Isonye anyị live kịta. Hello, good evening. Good evening. I'm Chinaga. Emmanuel from Hawaii. Emmanuel, ke ime? I'm fine. Welcome. Ndemma. Kekwan? I'm fine. Even if you ordinary, but our landlords they over business. Yeah, the landlords are over business. Most of them, but on the Enugu State, but and then ndo ha na adina no harocha. Yeah, ija na number na ono ka everywhere na. And those landlords so many business ha na eme na when ya do no na we borokwan. Yeah, and then ono do cheap na number we. Sinekwu na ụlọ ka dị na Anambra karịa n'Enugu. Yeah, because now any average of any average man na Anambra nwere ego no na the best investment on so but no na ndị nke Enugu a buru ndụ ha tie n'ụlọ ha ndị over greediness na my own compound 1 girl. Mom, the year no way upon digation at this room. You follow at this room. Yeah, I probably like three places in the same compound. The first one, na room kiapo, gun on the room. The one 10,000.
osikwe na nke ahụ gaa n'ọzọ anaghị 20,000. Landlord na anya ka ndị nọbụ na the flat. They all one room self-con. Okay. They all the lawyer can have case because now the only one no obodo so ntia na the lawyer. Oh yeah. Can the lawyer did about ego. And then now can the government our government has power to control anything in their state. Na government somebody needs to complain. What do need the government stepped in all the whole landlords in the state and tell them what to do. You know. Let me tell you, my sister, my uncle, sorry, no Europe. I say now for example that Nigeria na ShopRite they go down. Then Runa Babi upon the gown when you could see or barrier or the gown carry there. And the ShopRite the very far from ever happy. So they went to nearby shopping mall like Ruban. Change that gown I have on. You understand because of that their government controls the area and need for name. Your sister on a Nigeria ki ha name. On a Nigeria. No Europe. Okay. And you know ShopRite na Urban stores. Actually that gown all balance go ego balance ego. Ọbụka ndị ga-add ego ya add ego change wee zero and gown ga-aba gị. You understand? Iwu ọbụla that ị ga-eji chịkwa azụ na ShopRite ebe ahụ ya jego change ya. So government stepped in and the landlord name and the landlord and the agent ji ndị mmadụ egwu ebe a. Agent ga-asị that bigger n'ịgba na phone before gị na-afụgodi ya 1,000 or 2,000 naira dị na form na agent. Ike gwụkwa. Dịka nna nwa gị na dịka fọn dị gị na form nye m 2,000 naira form fee nke bụ form fee because of fee call. Then it was agent na phone agent ojegi na-egwu. Then when the landlord no have one month agent no na what the landlord ya ga-eme. I mean all the too bad, you know, all over business na cause all those things. And when you know waka nka afoju onye over time daily Zuria. You understand? Yes. So in which speaking now landlord has a role to play. But I don't care because now all their wives are not living in Nigeria. Do you understand? So when you so the too bad. Darling Emmanuel. Alright, so now Lugonian. Okay, and one thing I'm trying to take home with you who and the landlord Jabara Makana Umuhana when you had no budoibo. I want to go zigi. I want to go zigo. Nkebe open or chuku be gozigi. Yota. So I don't believe na chuku gozingi. I stand it to Nakano. Can't go ask the give us up work. I saw give us up where you join and the tenants again. On the one onye nwe ego ikwu 2.something million je were agbara na cruising adịm sure na ụmụ nwoke ya ka ha ma na ha just gbara na cruising ha na family ha na amanage ịrọ 2 rooms. Okay. Hello. Good evening. Mgbede ọma ka ime. Ọ dị mma. Ka afa gị na-ebe isi akpọ. Aha m Ifeanyị Chukwu esi m Ọtasekulu akpọ. Ifeanyị Chukwu nnọọ. Gaa n'iru. Ebe chọrọ itinye ọnụ bụ na okwu nke a ewepụtara
banyere ndị landlord. Onye akwụsịrị otu ikpete maazụ. Ọ na-asị na gọọmenti kwesịrị inebere ndị landlord anya otu ha si atinye ego n'ụlọ. Na gọọmenti kwesịrị iwepụta ego na ha ga na-akwụ n'ụgwọ ụlọ. Gọọmenti a na-ewepụta ego na aga na-akwụ n'ụgwọ ụlọ, ha ewepụtakwara ego na aga na-ego material n'ahịa. Ọ bụ na gọọmenti chọọ ka ihe dị mma, ọkịghọtara. Ejiri aka ha na-elekureti everything a na-eme n'obodo a. Maka ha gaa n'ahịa, atịrị ndị ahịa, n'ọkwa ego na-edo otu a ka ha ga na-ele ihe. Ọkịghọtara. Ọ bụ na ha na-eyi otu ahụ, ịma na landlord ga-enwe ike isi, ịma na ha ga-enwewe ike isi landlord. N'ọkwa ego na ka anyị chọrọ ka nna na ego ụlọ. Mana ọ bụrụ na ha emeghị otu ahụ, adọghị m shọ na n'owere gọọmenti ga-emete. Ọkịghọtara. Onwekwa ihe ha ga-emete gwuo. Ọkịghọtara. Ọ bụrụ na ha chọọ ka ihe dị mma, ha gaa n'ahịa gwa ndị ahịa ego na ha ga na-ele material ha, like ndị na-ele zinc, ndị na-ele cement, ndị na-ele lọd. Ọkịghọtara. Agwacha ha ego na ha ga na-ele ihe ndị ahụ. Ọkịghọtara. Ọ bụrụ na ha megbuo onye, ịma na ha ga-enwe mgbanwe ịgwa ndị landlord ego na ha ga na-akwụ n'ụgwọ ụlọ. Ọya ka ego ụlọ ha. Ọya ka a sịrị ka m kwuo. Mgbọdọ ọ ga-adị. Daalụ. Okay. Hey. Okay. Ịma na dịka Emmanuel si wee kwuo, ihe ọ na-ekwu abụrụ na ọka ana ndị gọọmenti gwa landlord si ha ga-ana n'ụlọ verbatim. At least ka tinye ọnụ ka ewetunata aka. Ụlọ bụkwa na investment, return of investment, ọ dị agwụ. Ị ga-anakọta ụgwọ ụlọ, kwekwubugo m ebe a bifo, ị ga-anakọta ụgwọ ụlọ, ị nwụọ, ụmụ gị na-aya ha nwụọ, ụmụ gị na-aya. Ọ bụrụ ihe na esem na ịrụrụ ụlọ erosighi ụlọ ike na ọ ya ada. O nwere ego na ị ga-ana m n'ego ụlọ sef tụwa ụjọ onye dị shọ na ụlọ ama nda in 2 years or 3 years. Because ịchọ ịna ego ụlọ, ị na-anya na nkenke n'anya na nkenke, anyị ma na ihe galala ọnụ, mana ego gị ga-anakatakwa dị ego ike ị na ego agwụ dị gị sef. Ịnweta ezigbote tenant na-arụsi ọrụ ike, ọ bụ na be gị wee ebe na-enye mmadụ ngọzi na-emepe open doors. Before 12 months aga wealụ gị ego next year, ụfọdụ akwụkwọ 3 years 4 years up front. What are we talking? Hello. Hello, Assistant Nazar. Good evening. Good evening. Ka ime? Ọ dị mma. Ekelekwa gị nke ukwuu. Daalụ. Ka afọ gị na-ebe isi akpọ m? Afọ m bụ Amaka, esi Transokolo akpọ gị. Amaka, nnọọ. Biko, Assistant Nazar, I like one topic I weta, mana isi sekpọ nke m ji wee kpọọ gị ha. Dakpọkọtago gị ụnyaahụ, mana line m agaro. Ọ maka topic wee site. Biko, ọ bụrụ na m chọrọ itinye ọnụ na ya. Biko, that last call ahụ kpọrọ gị. Nke si na ha na nsị ha ya na ọkụ ya ji ebe nwa na ha je, mana emechaziri ọ bụrụ nwaanyị ihe. Onye bụ the first call I nwere for today. Onye bụ the first call I nwere today. That's the last call akpọ gị yesterday. Biko, ha wish na ọ ya akpọchie ọzọ ka ịmagoro ka ọ kpọọ nọmba na woman. Ịma na mekaniki ekworosi mala ndị bụ ndị ala. Achịcha na ọzọ nsogbu dịkwa. Akụkọ ihe a sị ụmụ nwaanyị na-agbaghalị nsogbu dị. Ama na ịma na feki kalị amakwa ozu onye bụ onye mmadụ a na-adanye n'olu na enyi ha. Ọ bụrụ na ọ ya enyenwu nọmba dị woman, ịghọtago. Ọ ya aka many people, in fact, ga ngwazikwa gị many people ga-eme ike ya. Kapụkwa na mkpọ. Ịghọta. Yes, many people ga-eme ike ya because ihe a na-achọ bụ dị ebe ka mma anyị eje nweta ihe a chọrọ. Ama mgbe ịghọta ihe nne ọ bụ na ọ ya emenwu ebele kpọọ nọmba dị woman, ọ ya aka mma. Dere na topik nke taa anyị jikwa site n'ọzọ ifu Enugu steeti atọ go to another thing. Rumo wee na-aga gọọmenti onye nke a na-akpọ kịta si na gọọmenti ya etinye ọnụ ọkwa gọọmenti a ka rumo na ha agakwa kịta na asị na each building ọbụla inwe na-akwụ 200,000 n'onye a na ndị landlord ji wee bugo iyi. Ọ bịa rumo nna anọ ịma na ọrụmọ adịbeghị m sure na eziokwu. Adịbeghị sure. Ịghọtago na each building na ha na-akwụ tax. N'onye a ha ji wee bugo iyi. One time tax ka ihe a ga na-akwụ. Yearly one time. Ọ ya bụ na ọ bụrụ one time na ọ ya bụ na ha ga na-akwụ ya every year. Yes, every year. Yes, ọ bụrụ one time every year. A na-akwụ every year 200,000 n'onye a ndị landlord ji wee gbanyecha ego. Ịma ndị before ndị a na-ayabụ bụ ndị agent na ndị lawyer.
mana kịta na ma landlord ga-ekwulu aka sị na mba na-anata na sorry for mentioning it na gọọmenti anyị na-ana tax n'ọnya mee ya so amarọ m ọkwa m ihe ụlọ kịta ọ na-amanyekwa mmadụ nkwu akwa na ọ na-amanya ọkwa ọmanyecha ego ọkwa jọji ka ọ na-amanye nne m dịka o Chineke na nyere anyị aka n'Enugu steeti nke bụ ozie na dịka na landlord innovate ụlọ tinye gị tip notice obi ichikwu obi n'aka na onye mamazi village maybe 2 bedroom flat a na-anụ ụdị imagine a flat just one room self-con ị na-akwụ something thousand yearly na-akwụ 300 and 400 and na one room self-con only one room eziokwu ugwu nna jos gbọpụta anyị ọpa na ihe dị kịta nke Enugu steeti fụzụrụ anwụrụ ọkụ Hey, thank you, Amaka Dalo. All right. Emmanuel, Sabuni Negenti. Abuni share no contact. Share no Amaka contact. Also not interested. Anyway, you're not talking much about Amaka na my colleagues no nacho. I just don't know because I just know about the Nkata. You know, no nacho single room 100,000. I say a single room 100,000. Because not self-con 100,000. I just watch it because that's me. Is either name he had a con, name we had a comma, because no matter what I run cable, in a just self-con 100,000. About who just did the idea. About who. Hello. Auntie Tinyechaa. Good evening. My sister from another mother. Keki, my brother. I came at the top land. I dem. No. Auntie Tinyechaa. I have been my neighbor landlord. I'm going to be in a bomb. Honorable and Megan, something you. Emmanuel, that first speaker. Will require na man use na media or na radio. Yeah, why say na Enugu degree. It is a degree in Enugu na Anambra unless my place and a square. Emmanuel work all day. They will require na man. Yes. Mama Banese. Okay. Can there be any able to say one to know why? The landlord material. Thinking. Makana ejimo we mato. Ewe ebe nwere wabata. No be ba na to ba we po. Again no because we na no rather na side mo can progress. Ono na nke m we nuzi eji. Here na outside. Obu na ga afọ. Already ewe be one nwa isi na aga ka na abata. The lady there, not talking to what in here. And I don't know 1 naira. I'll continue with 1 year why. And I don't know 1 naira. And the more I think, I'm a lawyer. But the problem for tenant I don't know for the I agree. You know, everyone didn't help one and came whether they like it or not. Market will go in every 2 years. Or need Diego. And I knew. When they no matter he also go I don't know tenant any agreement. I'm one here direct. I wouldn't say quality, I wouldn't call tenant agreement. Man, for them to give you that very thing again, I could all get in Diego, never is Diego, many vulnerable. So, what is he making it and the mother? Oh, but I don't say, na for business, and the mother will have because he might use the 400 million more 500, well, he might wait there 80 years. How many years I know? In a way, medicine, I'm tired, and I get benefit from you. Say thank you. They didn't have to say thank you. And I need Mother for an guy, I want to know when I was a battle.
ka o were jee mepe shop somewhere onye ahụ eri that money do today mụ na nọ agbara m ụgwọ ahụ niile uwe elu ka anyị nọ mana ọ ka dị ndị onye ahụ bụkwa m okenye o ọ tọọ gị yes mana ọ nọ n'ọfịs m chọọ ime service nwata nwaanyị nọ na nke m na-elekọta gbasara ego heplanụ yọọ m ndị cheki na-afa the girl say they withdraw the man the man ji ego ahụ rie up his nan so enwere ihe mere ka imeta ndị mmadụ e were pastọ nyere bịa jiri m ego ka o were moto ihe ga-enye m wute 1 month na ewere ụgwọ a ga-akwụ ya that pastọ a na-agba ụgwọ ahụ for the past years ọfụ m obu moto a na-adọji m enwere ihe mere imete ndị mmadụ o just ka ntinyere obere ọnụ ihe a so mmadụ blame na mmadụ asị na mmadụ dị greedy mgbe honorable ọbụrụ anyị ga-asị na ọbụrụ landlord niile actually it's safe to say na ọbụrụ landlord niile dị greedy actually Igbo an exception and I know but ịmago ikwesịrị ịghọta ebe m si abịa honorable daalụ yes I believe na mmadụ niile abụrụ ofu so it's safe to say na nwere some landlords enwe nke mma ongoing right now the guy choice na self comp na a room and parlor the same compound ọ chọbụrụ ịpụ na the compound totally so mana notice na nwere ofu n'ebe ọ dị afụzi anya so kpọọ the neighbor si ya na ọ chọkwara ịpụ mana ọ by January so Jamie tizie landlord ya si ya na ọ chọrọ ime di a room and parlor increase from 300 to 350 mana ọmanne ya ego ụmụ ihe a word payment amadị ekwesịghị ị na-akwụ ịghọta ọ sị na ọmanne anya so ama m na enwe exceptions sorry to generalize it awesome ọ bụrụ ha ncha awesome of course so onwe ndị bụ ha bụ ezigbo mmadụ and ha extend ya to people not outside when ndị bụ na aghọtara m achọghị m ikpe onye ọbụla ajọ mmadụ but onye ọbụla na-eme uche otu o si eche na ọ karịa ma but kekwanụ maka your neighbor eche na Bible asị love your neighbor as yourself ịma ihe ahụ ị chọrọ ka mmadụ mee ga-emena onye ọzọ ọ dịkwa mma otu ahụ anyị na-eplid kwa ebe anyị bụrụ na ọka anyị jee n'ụwa ọka anyị tikasị solution ka anyị na-achọ ịma m na a lot of landlords na-ege m ntị a lot of people young men ka na-achọ ịrụ ụlọ a lot so ka anyị metụrụ onwe anyị ebere n'ọkwa na ndị Igbo ka anyị gbakwa echem na isi na anyị na-eme ka ụmụ nwanne ka esi ka anyị ga-esi wee bịakwuzie na ana be anyị ebe anyị nọkwa anyị na-emegide onwe anyị ọka mma otu ahụ ka ọkwa mma esikwa m kwuo hello good evening ka ime ọ dị mma ka afọ gị no na ị na-arụkwa o ị na-etiri anyị ezigbo egwu ka mmadụ daalụ eze nwata esi Maryland na-atọ eze nwata nnọọ daalụ sọ ị mara ndị landlord na-akwụ ụgwọ tax yearly to gọọmenti o bidoro ọfụ onwego eledi ama o bidoro ọfụ ọ dịkwa kemgbe mana o rubeghị nke kịta dị too high mere landlord niile ji wee iwe ahụ eji tinyere ha wee tinyere ihe everybody wee ruo onye ọbụla ihe na-eme mana ụlọ na ya ka a ga-eji wujia ndị mmadụ egbuo ọ dịche agents na lọya na ya esechara ndị lọya somebody ga-etupu ọ bụrụ sọsọ inye ụlọ ka ọma ma nwee ọrụ ya ọma nga nkwara kọtụ ji dipendị anybody ọkwa onye dị ọrụ ya milion ka o were ụlọ nke ya without doing anything ka ihe a na-arụ mana ebe ọ dị dị mma wụ na onye ọbụla landlord ọbụla mụrụ nwa nwee ụmụnne ha nche ebiche ha na be ya ebe a ọkwa onye pụọ o jekwa bụ onye ọzọ je bụrụkwa tenant onye ahụ nnọdụ ya na-akwụ enwere bad landlord greedy landlords onye a na-etigokwa mkpu enwere greedy landlords ọ bụrụ ha ncha yes bụrụ ha ncha and enwere bad tenant ha ka nkụ ha nye ha na advance ekwere ike gawa court ọma nkwụji ụgwọ again o nwere ebe ihe dịcha mma kama na anyị na-eme onwe anyị etu a ka anyị ga-esi wụrụ republic anyị nwa nchecha anyị ike agwụ
onwe etu anyị si egosi ịhụnanya n'ebe ndị Igbo anyị nọ n'onwe ha n'ihe a na-eme ọ bụ ndị Hausa na-eme ya ka ọ bụ ndị Fulani ka ọ bụ ndị Yoruba ọkwa ndị Igbo anyị rụchara ụlọ dị ebe a ụmụnne anyị ma gọvanọ anyị ihe niile nwe anyị anyị nwa ọkwa ndị ga-eni mmadụ na-egbukwa mmadụ onye ọbụla jiri nwayọọ n'ụwa a nwekwana ihe eji ede eme ndị nke na-akwadocha ịwụwa gọvanọ Messi ha anwụchagokwa onwekwa onye walitere ego kpọlite ya ahapụcha ihe ndị a niile biko ndị mmadụ wee nọ nwayọọ ka ụwa zuo onweghị ihe eji ego eme karịa iri nne ikpori ndụ onye kporichakwa ọ ga-anwụkwa. Thank you. Daalụ honorable akwụ na anụ gị a na onwekwa ihe eji ego eme abụrọsị iji ya wee mee gịnị ili nni o nwere ihe ọzọ eji eme na abụrọsị ili nni. Your call has been placed on hold. Please wait. Okay. And isi onye ọzọ ekwugokwa na ọ bụrụ landlord niile dị greedy. That is the truth. Ọ bụrụ landlord niile dị greedy. Ekwere m nnọọ. Mana ihe na-ajụ n'ụbọchị nke taa bụ ịnọrọ n'ofu compound ịchọọ ịpụ. Ọ dị mma ka landlord tinye ego lọ ị ga-akwụ ụgwọ lọya. Amara m kọt a na-eje na ibiribe mmadụ. Ị ga-akwụ ụgwọ agent, ị ga-akwụ ụgwọ caution, ị ga-akwụ ụgwọ nke management, ntamimo, ọkamma, ọ dị mma. Hello. I call back, Emmanuel. Okay, Emmanuel. No. Emmanuel, I don't like calling in a radio program. Emmanuel, like this last caller now. I'll not brought the same thing. But I'm not saying that the whole landlord mostly ordinarily good ones where bad ones. I'm not going to too bad that now the other girl not spoken that now government impose tax. You know, impose tax in people. And powerful. You know? Okay, the other man said that now we tax and yearly. But now they get an disease extra much. Then the landlord now in today and then I'm an issue. I said news to down a go from shop and all that. If government could be able to regulate those things to control market people, so that and when prices need, you know, it to stop those things, you know. But realize that now government is supposed to be helping a zero tax. Yeah, God is with us. He's saying all now. Don't worry. Here, calm down. No folk one kind of well, controversy guard. Oh, no matter. They will, Dalo, Emmanuel. Onye na-akpakwa m si n'uche onye adị njọ ha ị ga-ekwu agwa gị sị na ebe anyị na anyị ga-ekwu chichichi okwu niile emesịa ewelu nke dị mma mere ihe nke na-adịrọ ma ewere ya mee gịnị magun tụfuo maka na ife dị mma ka anyị chọrọ ị na-eme ebe a so controversy ga-adị onye ọbụla ga-ekwu uche ya emesịa anyị tụkọ uche ọnụ marụzie nke bụ nne na nke abụrọ nne ma ka a ga-esiwe adjust onye ọ na-adịcha right n'uche nke ya na ihe eji esi gị uche onye adị njọ Jisike keep up na 0706 048 5853. My bomb na 0915 570 8347. Hello. Hello, good afternoon. Good afternoon. Okay. Good evening, actually. Good evening. Good evening. Chika from Enugu. Chika. Ị na be kapịnta? Mba, ọ dị ka onwe ha na-akụ n'azụ ebe ya na mba. Okay. Chika gaa n'ihu nnọọ.
Thank God na this topic unu wepụtara because ihe mere yesterday ụfọdụ obere ka isi m nwụrụ ọkụ yesterday ọ bụrụkwa based on ihe a kịta anaghị afịọ last on February my rent may expire, so my landlord increased my rent. Ihe nji na-ajụ ihe a kịta bụ ama m enwere some landlord nọkwa among us bụkwa one of the voting families ha na-ege ntị ọ dị mma like this. Okay, o mere increase my rent na February, then nkwụkwa ya ahụ, you understand, nkwụkwa ya ahụ despite that o nyere m the notice, ana m akwụ ụgwọ yearly, despite na o nyere m the notice late, ekwesịrị m ịkwụ ụgwọ na February, gị bịa na-enye m emere m increase na-agwa m ya na November, as in check enu da aka na fede onye na-akwụ ụgwọ yearly. So nke ahụ ga nkwụkwa ya ahụ, I hustle and pay that money. Then onye ka m nọ yesterday message abata na ya na-emekwa increase again. M na-ajụ ihe nji na-ewepụta ihe because the thing na-enwugo m ọkụ n'isi, ọ bụzi every year ka a na-emere mmadụ increase, imere m increase nke na-eme ka m kute onwe m na nke imere chịkọtagodo onwe m. Ọ bụgodị na imewe every 2 years, at least nyere mmadụ ihe break ka ọ chịkọta onwe ya. Anyị makwara ihe m siri ike. Ọ sị m na ọ na m amaghị ndị ka kọntrị dị, nsị ya landlord ama m ka kọntrị dị. Ahụ m tenant, at least this is the 3rd year ibi na be gị now. Abụ m tenant, abụghị m new tenant, maybe somebody ka na-abata ọfụ. Ị ga-asị maybe ka ịmanyewuru ya ego otu ọbụla isi like ịmanye ego ya na February, nkwụọ ya, ị bịakwa sendịkwa meseji again sị m na ị na-eme ahead of February again kwa. Nsị ya aghọtaghọzi m na nke a dịzikwa bad o. Ihe nji na-ewepụta topic ya kịta, biko ndị landlord ọ dị mma like this, no matter ihe nwanụ tax nwana na-anụ ụlọ, no matter what, ọ bụzi otu ahụ ka unu kwesịrị isi na-emezi. Every year na-etinye tenants unu ego, every year unu etinye ego, every year unu etinye ego. Biko ndị landlord tinye na ọnụ na ihe a ka anyị mara. Biko, that is what I have to say because the thing na-agbakazikwa m isi. O kwesịrị ịgbaka gị ahụ. Daalụ Chika. Daalụ. Nke unu alụgoni ya. Uyi agwazikwa anyị ndị landlord. Biko na-eche m na anyị niile nọ na this country ka njụkwa. Okay, onye ọbụla na-atry inweta ego by any means, whether na onye na-achaji onye na-ebili nwede ego ma ọ nwere gị eji elili wee kodi ya n'onu. Biko kwan ka anyị tie n'ọnụ na okwu Chika because ọzọ apụtagokwa, asị ọzọ eme na mana o jisi ike na-eme. Hello? Good evening. Ka ime? Obinna ka ebe isi akpọ m? Na apart na Nkasko na kita. Obinna. Ị paakị ka i wee kpọọ m. Daalụ, ị na-eme ọfụma. Daalụ. Ihe na-ekwu ndị landlord na-eme. Ibi nweta n'ụlọ chọọ isi na one room banye na 2 rooms, asị kwụọ nke a kwụọ nke ọzọ, ihe ahụ adịrọkwa mma. Ọ dịrọkwa mma. Onye na-emekwa ihe achịtụkwa ọ bụkwa na ọnyanwa nwa nke ya gara na that place. Eme otu ahụ ọ ga-adịkwa mma. Akwụkwọ ọsọ ihe ị ga-achọ ka mmadụ mere gị gị buru ụzọ, ihe ga-achọ ka mmadụ mee gị, ihe ga-achọ ka mmadụ mere gị bụ ụzọ mere nye onye ọzọ. All those things ọ dịrọ mma. And again, achọrọ m ịrụta aka na ihe the first caller kwuru nke honorable kwuru okwu against it. That mụnwa ihe honorable kwuru mụnwa n'oge m adị m support of it. Ọchị ikwu okwu ya mara otu esi akpọ okwu afa. Nyanwụ isi dat na ndị Enugu dị kriti nyawa ebe ọnụ ebe na-arụta aka. Ọ bụrụ na ihe o kwuru ihe ndị ọzọ kwuru adịrọ mma, mana nyanwụ ikpọ afa dat na ndị Enugu dị kriti na social media like this or na radio like this. All is very very wrong because akọtụ uwe ndị Anambra na ndị Enugu amaghị m dịkarị kriti. So that word adịrọ mma use na radio like that. Because nyawa bi n'Enugu, so masị that na n'Enugu bidoro of people ọkarịkwa n'Enugu. Ya la na Anambra na-abịa ọrụ. Ọ dịka oge nọ n'ugwu Hausa, ndị Hausa bụ ji ikwu egwu asị na ndị Igbo alaike ego. When ha n'oge alaikere ego, when alaike ego na this country, echeta when alaike ego na this world. So
those Udokwa at more personal and anomal like Udokwa. When you go based on your home and you for him every other person. But when you're not greedy, more the greedy, you are the greedy. When you're not and then you the greedy. And more members saying that then they're not by the greedy. But if you go number when you don't go when they I can do some of our correct to go and send some people. Some. Hey, some people, but money. You never fall back the film like no offense, yeah. Also, I got a like the program, all those things. So now what to now buy the point. No wonder this one on the make you make this solution, but don't you make that solution? You make based on one person, not based on the no, then Igbo onye ọbụla na-ekwu uche ya ịghọta ekwu m anyị na-ekwu uche onye adị njọ ịghọta otu a nsi hapụ gị ikwuche na ọkwa dị mma exactly otu akụ ụwa dị ihe niile ikwu ma ndị right ihe niile ikwu ma ndị wrong ego n'ụgwọ ụlọ every year na-atinye mmadụ ego onye landlord na-atinye ego na-esi esi ike onye ahụ na-atinye ego onye ka ọka mma onye ka ahụ nọ na Ghana ka onye ka ọ nọ England ọ bụrụ dị m Nigeria ihe esi ike ka ihe siri everybody I don't know the ways of people here is landlord nke anya makwara otu esi eme oke ndị ile bibi na be ya pụta na oke onye ọ ga-anatawa ego ọ dịrọkwa mma daalụ landlord in the village, man. I do touch in the my shop now. In a village, like the last time we shop increase in a village, what call 5 years ago. You don't understand me? So, no one the way you anyway. Yeah, bag ya na no. Maka ibu landlord and it hot greed. Ibu ezigbo. I'm landlord in a village. I'm landlord in Enugu. Oh, what do you mean? So long as we did, if we do. Landlord in Enugu is good, madam. Don't understand me? Landlord in Enugu. I can join now. Go get down on a beer now. Also, a good attack yearly. No one I know Chanky in Kiporo. You drag me up all the village up with the 10. Although every 6 months, you got poor. Can I buy all of every 3 you can have a grand apple or more that you will be paying every year. And then go there for that so my landlord now is boom mad. I can join now. No come on and for the landlord is boom mad. On your poor na rafia. I will go na radio rules, of course. Almost some words he man knew. Man is na mad need degree. Oh, he won't pass go through. Oh, we can only 50 persons around him. 50 people has been unfair to him. Okay, one of the fault here. Oburonya meru onwe ya. Ọ ndị mmadụ mere o ji eche na onye ọbụla. Mana kwa na ha correct ọbụrụ onye ọbụla ọ na ha anọkwa ndị mmadụ na ha testify kwa honorable nke ya bụ na ịbịa ibi n'ụlọ ọ sị gị ego one ka ị ga-akwụ imagine. Amakwa m ezigbo mmadụ chọrọ ịkazikwa nke ahụ. Ọ pụta ọ sị gị ego one ka ị ga-akwụ. Ọ bụ otu m si eme. Sometimes m pụta nsị gị ego dị ka ị chọọ inye m. Ịgwazie m nke na-adịrọ mma nsị gị ọ dịkwanụ mma otu ọ bụla nke ka nsị gị ka nye gị ụdị ị ga-alaiki ya. Unu akpa nkata ka ụmụ nwanne ama nso okwu o nwere onye iwe ga-adị n'obi onye na-eje ọrụ na-abata ọ dị happy month na-agwọ ihe na-agwọ sị ekwesịkwara m ịkwụ landlord m ụgwọ kemgbe m menye ọ bụ na rent a na-eme expire January ma February owe ewe na ka nye ya December ka ma na January ego ọ na na-ewetazibụ ịghọta ime ka ezigbo mmadụ ndị mmadụ esoro gị ka ezigbo mmadụ ime I don't care the week onye ahụ na-emewe gị I don't care all the simple life is like even though na ọ bụrụ mmadụ niile na-adịchada nice but then ịdị nice ị ga-afụrịrị nice people agwa m unu ka ọ dị kpọsa ka ọ dị egolu ọ dị simple ịdị rude ị ga na-emit rude people ndị dị nice self bịa ha na-ekwuzi okwu ọjọọ ndị bụ ndị nice kwesịrị na-agwa gị ekwu okwu ọma about you n'iru ndị mmadụ a na-ekwuzi okwu ọjọọ otu ọ dị ịghọta so uche onye adị njọ biko. Hello, good evening. Kekwan isi ebe nne gị ka m bịakwa nne gị ama echi ndị agụ aka m asụkwa nnọọ gaa n'iru.
ụlọ ọgwụkwa ndị landlord niile dị gredi maka mụ ahụ oge m kwụrụ ụgwọ ụlọ this year na May ihe ngagharịgodo n'Enugu a before mfụ ụlọ sef and ụlọ oche nke wu problem wụ ihe ndị ejenti na-emegodu n'obodo a awụrụ ihe mmadụ ji ọnụ ekwu ịmakwa n'obodo a ya wuo Ebonyi steeti ebe m bi wee mụọ ọrụ ihe m kwuru n'ebe ahụ anyị ewu 25,000 mmiri dị ya ha were ọkụ anyị were mmiri anyị were bedroom and toilet mana ebe m bi kịta na m kwuru 120,000 toilet adịghị ya mmiri adịghị ya bedroom adịghị ya mana mbọchị m kwuru dị ụgwọ ụlọ ndị ejenti duru m nnọọ si m lee bedroom m lee toilet amaghị m n'ọwụ ndị bi na the compound like ndị nwe the compound dị ihe nwe da bedroom and toilet ya eruzie mgbe m kwabatara ebe ahụ ọsị m ndị ahụ asị m na ihe agwụkwa for tenant na tenant enwere bedroom ha enwere toilet otu nshi agwa gị na n'ụlọ outside ka m na-asa ahụ makọwacha my landlord eji maka mụ my landlord with nwanne ya nwoke rụọ ọgụ ịghọta so ka a na-emezi the thing the my landlord ajụwazie m gịnị bụ iwe m na o nwekwanụrụ ndị bi ebe a bifo m abata nsị na iwe ngwo na ya na ego ole nkwụ na single room ọ bụ ụdị nọ self-con single room toilet adịghị ya mmiri adịghị ya nothing so nchezire sa ha sị m sawa ahụ outside landlord si mba na the agent nyere ya 70,000 na ihe o dobere dị ụlọ bụ 60,000 ka ezi ka eshiwe ya 70,000 si na mamarọ na ihe m kwụrụ 120,000 ya na-ebi ịkwụnyelu dị ego n'aka agent m kwụnyere dị ego ndị agent bụkwa nwanne the man nwanne the my landlord oke nye nwa bịa emezi ha na-abụ ji nụọ ọgụ so anyị ncha bi na the compound ịghọtala ihe m ahụ nwere ike ikwu ebe awụ sometimes ọ na-abụcha fault ndị landlord ahụ ọ na-abụ fault ndị agent ahụ because nke m akwụrụ akwụ ihe m achọpụtagodoro ebe ahụ 50,000 bara n'aka ndị agent 70,000 banyere n'aka landlord the landlord na-agwa m na otu ahụ bụ first gị na m na-arụrụ mmadụ ọrụ nakwa mma na ọ nata amụ ego agent fee ọ nata amụ lawyer fee ọ nata amụ ego mmanya ndị yard nsi a o so sometimes ọ na-abụcha fault ndị landlord ha na-adị agwe mana ọha nwa na-etinye n'agent n'ụlọ ha nna edi ego dị too much dị gaghị nara m dị ego na ọ na-abụ nna agafe nna anọ ọrụ okpudo iru n'anya onye na-arụrụ mmadụ ọrụ ego a niile a ọka jikwa ụkwụ aga ogobekwe moto o ji ụkwụ aga sometimes ịpịasịpụ ya egoro akwa mara mma yiri onye nke a ego mana ị marọ ka na-ere mma tank ma ya na mmiri abịkwa wahala so sometimes some landlord na-enugwa nke mụ megoro experience some of them na be good to their tenants some anaghịkwa mana na-etiri ego n'ụlọ wuo ndị tenant ndị agent wee wee problem ushi so nkwụchakwa those money every month na-akwụzi 4,000 NEPA bill every month ma na-akwụ 4,000 ma landlord fight go ka nkwụchi na-akwụ 4,000 na mmiri kwụchiro ị na-akwụda 4,000 mana ihe ekwero ndị bicha na the compound ekwero so n'ọkwa ya nwa ọsọsọ gị bụ ihe nọ na single room na the compound sọmụ bụ ihe bi na the single room ebe m si ka nwa ka m tite ọnụ na ọgwụghị sometimes ọ na-awụcha pot ndị landlord daalụ so the agent anyị unu elugbara nkụ m ga-elidachi ụzọ dị anyị ọ gịnị dị ụlọ 50,000 okay 60,000 unu etinyeli ya extra 50 ọkwọ 120 ọkwa unu etinye 50,000 na landlord unu na landlord na-elizi almost the same ego now but the advice bụ I don't think it's not the wise ịkwụnyebelu agent ego ụlọ ọ dịrọ m sure na ọ dị wise in fact ọ dịrọ wise ọ bụrụ na m adịrọ sure ọ dịrọ wise ọ bụrụ agent rụrụ ụlọ ọ dịrọ wise actually mana ichezọkwa n'ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa mụ na gị na-akpa nkata gbasalụ tenant bibu n'ụlọ chọrọ imove from self-con to a room and parlor ma 2 rooms and parlor na the same compound
landlord wee bịa sị na ọ ya akwụ ụgwọ agent, kwụ ụgwọ management, kwụ ụgwọ o nwere ofu caution fee na ihe ndị a ka ọ ya akwụcha before move ọkwa na the same compound. Ọ dị mma nọ. Echezọkwana na anyị nọ na YouTube. Anyị nwere YouTube channel. Weta phone gị na jee na YouTube app gị, mepee ya, jee na the search space, tinye Volt FM Odenigbo, mepee dịka ị ga-afụ ọ na-acha red, click on it, ị ga-afụ ihe na-eme na studio ozugbo. Bikonu sonyela anyị ka ị nwee ike ị na-enweta ihe ọma anyị na-epostcha na Volt FM. Daalụ. And ọ bụ na ịchọ inweta m na this program taa ka o si asịrị hot kịta nụọ na-ekpo ọkụ, ọ na-afụ ọkụ ka onugbu ka ọra ịghọta. Kpọọ m na 0706 0485853 ma kpọọ m na 0915 570 8347. Hello. Hi. Hello. Okay, biko ịkpọ m edishọn ịdị ready ịcontribute na ihe anyị nwere ike ikwu na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa. Dishọn inwe data na inwe airtime rather, and ị na-ebe netwọk dị, biko gbatịnata redio gị ebe ọbụla ị nọ, and also pụọ ebe dị noisy ka m nwee ike ị na-anụ ihe ị na-ekwu, ka gị nwa na onwe gị nwee ike ị na-anụ ihe m na-ekwu. Ọ dị very very important. Hello. Hello. Good evening. Hello, Auntie Chinazo. Good evening. Ke ka ime? God bless you. Bless you too. Ya na-ekwu maka ndị landlord. Before ị gaa n'iru, biko kedu afọ gị na ebe isi akpọ m? Afọ m bụ Caroline Ashik from Enugu. Caroline, gaa n'iru nnọọ. Yes, yeah, I think this first time call. Ooh, welcome to the family. Welcome. No. So ihe m chọrọ ka akụ ebe ahụ, ọ bụrụ landlord niile dị bad. Ka m were amaatụ onye nke anyị bi na nke ya. That landlord a na-akpọ C2C, ịbịa ị ga na-anụ akọ maka C2C. Nke nọ na mkpọkịtị. Yes, ọ nọ n'ikpọ nkịtị, mana enwere ya dị anọ n'Udi Road. Wow. So nke Udi Road ahụ ka anyị ka m bi. So this man ọ naghị ya nwere ike aka rent mmadụ ụlọ ya. Ọ naghị eme involve agents. And this landlord adịghị enye ndị tenant ya nsogbu, ọ mgbe ọ bụla ịkwadotakwara nnọọ gị je kwụọ ya ụgwọ ya. So ị nwere ike iji nwee ụgwọ ụlọ. Ọ bụrụ na landlord niile dị ka that man, I don't think na ndị mmadụ ga na-complain. Yes. So na one of the best landlord I know. So ama maka ndị ọzọ, but ihe na-ekpere ahụ bụ na whole landlord niile bad. Biko ka njụkwa, mgbe ị kwadote mean na ị nwere ike iji ụgwọ for months. Yes. Yes. Go m for 1 year due to na enweta him the money. Child. Even 2 years self, when they come but by God's grace, God may provide them that money. I just go and pay him. Ibu gị nwa na onwe gị bụkwa dị ezigbo mmadụ. No one do na abọjue iji ebi nwuo n'ọnụ ya. Ọ bụrụ na sọsọ m na at least anyị buru ibu na ya dị na. So I have them for other tenants. Because I know na okwere ndị ji ụgwọ. Mana ahụ mgbe ka ọ bịara kụọ aka. O nwere ike ọnwa agwụ ozi si na aka unu bịa kwụ ụgwọ ụlọ unu. Ọ remind kwa gị. Bete ị ga-anọrọ mgbe o ziri ị ga-asị na ị ga-abịa. Mana kwa mgbe ọ bụla iji nweta eje kwụọ ya, you just accept it. And ọ na-Enugu a? Yes, Enugu a. Ọ na-Enugu a. At least, ọ bụrụgodị sọ nke a ka anyị ji wee nata. Yes. Ọ bụrụ na landlord niile dị bad. Ọ bụrụ na landlord niile a na-ekwu okwu bụ ọ dị ka nke ha, ema na-enwe problem dị tenant ga na-enwe na yard. Daalụ. Oh. Daalụ. Thank you. Ọ ya nụ na-anụgo nyan, ọhụ m na-anụ. At least, ọ bụrụ mmadụ niile, mana amarọ m ihe mere ndị ọjọọ, ndị na-adịchara nice ji wee karịa ndị dị nice. Ama m otu ọzọ ga-esi wepụta ya, but I notice m na n'ụwa bad things na-dominate the good ones, mana that doesn't mean na enwerọkwa the good ones. Anyị nwekwa good people,
anyị nwere good landlords, anyị nwere good human beings, mana Chineke nna mezie ka anyị niile na-emekọ ihe with ndị bụ ezigbo mmadụ. Akwụ m nnọọ fake mata fake ibi ụmụ nwanụ ndị ọjọọ unu na-ere olube, mana ndị bụ ndị ezigbo mmadụ biko nụ bịabanụ nso, bịabanụ na Volt FM, ndị ezigbo mmadụ, ndị ọmalịcha mmadụ bụ ife juru ebe a. Biko nụ kpọọ m na 0706 0485853 ma kpọọ m na 0915 5708347. Hello. Hello. Good evening. Good evening. Auntie Chinozo. Auntie Chinozo. Anwụ na-ekwu esi m Enugu akpọ. Anwụ nnọọ. Ezi nwanne m. Nnọọ. Ihe m chọrọ itinye na okwu eji tata. Ọ bụrụ na ị na-anya na ihe ga-afụ n'ihe a, ọ dịzi too much. Mwa ịfụrụ ihe keta ụlọ mwa chọta ama m ihe ha mere m lawyer lara agent fee, caution fee, this and that, even tell me that no one kwado ụgwọ ụlọ that I will not pay for my yard. But after I quoted everything I got for, I still back in. They still tell me na ngakwukwa my yard. Now, what of the man that I should pay him? On also on see all those things if we get our ụkọchụchụ. Ọ bụrụ na mmadụ nọ n'ụwa ghọta n'ụwa abụrụ ebe obibi. N'ihe Chukwu ji nye gị akụ na ụba, nye gị ego ji rụọ ụlọ, oke wuru nyere ndị ka mma aka. A sị na ọ bụ na Chukwu gọzie m tata, m rụọ ụlọ nke m ga-arụfọ ndị mmadụ ibi. Enwe ihe dị ka lawyer fee na ya. Because mụ afụrụ ọrụ ha wa na-arụ. Ihe mediri ịbịa ha anya ịmara ụgwọ ụlọ ahụ kwụọ m ụgwọ ụlọ. Mana a ga-ewuru lawyer fee, caution fee, maintenance fee, this and that. Efu na onye na-akwụ ụgwọ ụlọ let me just say 80,000 naira. Before you get quarter caution fee, agency, if you spend you go 150. So now the too much. And then me obu na ha wotara ahụhụ ndị mmadụ na-ata ka ha wee chọta ebe ha dowere isi. Ha ga-ama na ọ dịrọ mma. So biko ayịyọ ka anyị na-ayọ ha. Anyị ma esiri ike ya bụrụ eziokwu mana enyetụrụ ụmụ mmadụ aka. Ha mara ka ha ga-esi wee mee enyetụrụ ndị mmadụ aka. Anti m ọ bụ ụda ka ọra m n'ọnụ tata. Ata mara anyị mma. Ya gazie. Ya gazielu gị. Daalụ. Kwụ m n'afọ. Onwekwa ofu onye mkpụrụ ofu onye even ma ndị landlord nwanụ kpọọ ọnụ, onwekwa onye dị happy with the fact na ndị landlord ibe ha actually na-eme ụdị omume a. Onye ọbụla na-anụkwazi ruo ha ka o ruo ha ntị na ntị adịkwọ. Anyị na-ajụ na ntị adịkwọ. Hello. Chinazo. I call back. Ganiru, Honorable. That man I gwara gị na ndị mmadụ dị difficult. Ọ bụghị fly wa mmadụ. Enwere onye ji m ụgwọ 1 year last year. Last year ka o ji m ụgwọ 1 year. Ori na January this year. M nsị ọ maka na mmadụ agbaghị ụgwọ kpata na ịma anyị ga-akwụ m ụgwọ. Ọ sị m were ya ndidi na ya ga-akwụ m ụgwọ before March this year. Imana from March a ruo kịta na mmadụ na ha ese andụ ọ chọrọ ịma ka ọ na-abịa akọmpenseti. Ma onye ka isi na-ekwenye problem ya kpatara eji enyido ọp. Adamụnwa ada abụ mmadụ ụgwọ. Since March ahụ ruo naanị, since January ahụ up to naanị. Agwanyere ụfọdụ enweghị good conscience. Onye na-anaghị lawyer fee, ị naghị anything, ị naghị ewere ihe ọzọ ị nara mgbe ọ banyere. Ewere ihe imere ka imete ndị mmadụ. Ebe Jesus Christ na-emete ha pepụrụ ọ bụzikwa mmadụ nkịtị. Honorable, nwa ajụjụ nchọ ịjụ gị Ngwa jụọ m.
ọ bụ na onye ajigo ụgwọ since January this year. Nke last year ka Oh, last year. Ọ kwụrụ ege last year. So we go 1 year plus. Nke ọ dị nke this year go 2 years. Such a major. Na-enwetakwa ego na-emere onwe business ya. Are you serious? Because such a major gị ihe chọrọ ịjụ gị bụ na ọ bụ na ọ bịakwute gị si gị honorable gbatụnatagodu redio gị gbatụnata redio gị nna anụ unu m na be gị ị na-anụ ihe na-ekwu kịta ọ bụ na ọ bịakwute gị si gị honorable biko gị nekwa ife mee na ife emerọ ị kala ịghọta o rubeghị ka ụgwọ eji m but ihe na-anụ n'azụ bụ na ha na-esi na ọ bụ honorable ọ bụrụ sọ ya wa ewe ndị ere na-eme ya plan la plan. Okay. Honorable daalụ. Anyị ga-ejetụ n'obere ka anyị jee gbaa obere egwu ka anyị jee gwuchata obere egwu na ya ekwuketegokwu n'okwu a na ọ na-adị mma ekwu okwu aṅụọ mmiri ka anyị jee ṅụọ obere mmiri ịghọta na ebe a ka anyị ga-abịa na njedebe na YouTube live anyị. Of course I like him ka anyị si wee nọkọ nnọọ ka ụmụ nwanne tụkọ ịmago n'okwu ọnụ tụkọ obi anyị ọnụ kpakọ nkata ọnụ nyekọ onye agbamamịrị ọnụ ọgba ọfụfụ mana agakwana ebe ọbụla maka nna anachieta azụ ka anyị jee gbaa obere egwu ife dị mma ife dịkwa na mma n'Enugu steeti ife niile dị mma na Naịjirịa ife niile dị na Odenigbo ife dị mma agachakwana m na ọ dị mma otu ọbụla o si na dị anyị